Is there anything like good or bad Ogbanje? Yeah, thank you for that question. Nwere ezigbo ndị ọgbanje nwee ndị ajọ ọgbanje. Nke bụ eziokwu na ihe ọbụla nwere nke ọma ya nwere nke ọjọọ ya. Na Chukwu oke pụrụ ime ihe niile kere mma ke njọ. Yes. Onye agbatalụ na ọ bụrụ na anyị nwa na-achụ aja ọbụla anyị na-achụ, anyị nwere nke a na-achụ achụ nwee nke anyị na-eke eke like ndị ọgbanje. Then o nwere ndị anyị na-achụ, ihe anyị na-achụrụ aja bụ ndị ezigbo ọgbanje, ndị bụ ndị ọgbanje gị na-agbawa ụgwọ, nwee ndị ọgbanje gị bụ ndị nke na-etisa etisa. Ndị a bụ ndị ọgbanje. Enwere ọgbanje anyị asị na ọ bụ ezigbo ọgbanje. Ndị agha akpọ na ezigbo ọgbanje bụ ndị ọgbanje ndị ọrụ ha bụ to build. Mana o nwere ndị ọgbanje gịnị nwe ọgbanje dị? Ọgbanje bụ ndị na-agbanje na ha abịa ha na-akpọ ha ọgbanje. Na gboo enwere ọtụtụ ihe a na-emekwa ndị iche iche ka e wee kwụsị ndị ọgbanje ka mmadụ ga-atụ nweta tụfe ntị anyị da ihe ọgbanje. O nwere ndị we ọgbanje n'ụwa site n'iyi ụwa ha. They are not coming to stay. Their primary purpose is to fulfill. Example, o nwere nwaanyị nwere ike ịnwụ n'ụwa mbụ ya ọnụrọ di, akọ ya ọnụ na ọnụrọ di, o wee sị n'ụwa ọzọ ya na-abịa na ya adịghị abịa ka eme ihe n'ọka ya za MRS ka a sị na ya bụ nwunye mmadụ. Ọbịa ụwa anwa agbọghọbịa niile ọ dị healthy, ọnụ ụwa ana dị enwere ike agbacha nkwụ ya bifo ọ na-anọ ọnwụ nwere ụmụ na asị na ife iwe anwụrụ. Ịghọtara ya? Ihe ọ adịgo fulfilled maka ọ chọrọ ife nwe awụ nwunye Aike na-anụ ya na ada ndị dị etu a, na onye dị etu a na-anụ ya na nkwere ezu n'aka. Ọ dịgo fulfilled. Nwee ndị we ọgbanje ha bụ na ha ga-abịa ụwa na ha mụọ ụmụ na-abụ na ịtọ ha anaba. Ọ dị ekwu okwu ka ya nọrọ ụzọ ụmụ ya. O nwere ike ọ bụrụ nwaanyị bịara nke izu mụọ nwa ya dọma, bịa nke ịbụọ mụọ nwa ya dọma, abịa nke ịtọ ọmụcha nwa enwee complication. Nwaanyị na-amụbụ amụọ nwere ka abịazie nke ịtọ ofu ihe eme, enwere ka asị na ọpụreshọn ma ọ bụ nke a ma nke ahụ. Ụfọdụ na-adọkịta ya mụcha nwa ya n'udo, amụcha nwa si kutere ya nwa, ekutechara ya nwa ya ọ bụrụ oge ọ naba. Ọ bụrụ ihe si na iyi negative ọgbanje, maka na ihe ọ chọrọ ọ na-abịara ụbụ ka ya bịa gbaa nje ka ya mụọ ụmụ. O nwere ike n'ụwa mbụ ya na ya bịara akọ ya ọnụ nwa na ya mụtara nwa, mana kịta na ya ebreki ya jis. So ịfụ na ihe ọ na-abịa mission ya bụ very short mission. Ajọ iyi ụwa ọ na-abịa with short life. Ọ dị abịa for longevity no. So mana ọ bụrụ na nọọ nke bụ ajụ ya, ife a ga-echepụtawo onye akịrị ihe bụ ihe ọ ṅụrụ, ihe onye na ndị ọgbanje ṅụrụ. Ọ bụrụ na ọ nwere ajọ ihe ụwa, bido n'oge reverse bịa, bido n'oge na-ekwu ya nwe onye nwere reason ọ ga-eji wee sị no, I want to stay. Whatever I decided in the spiritual realm, I'm no longer part of it, the agreement. Now I want to stay, take care of my n'ọjị, mụọ nwa, mụcha nwa, zụọ ụmụ. Maka na ndị Igbo na-atụ isi ọmụrụ, eso m asị ọmụrụ zụọ, onye mmụọ nwa ya zụọ nwa ya. Onye achọgoro ịna Chukwu ya na Chukwu mgbe ụmụ ya togoro, ma na onye gị ụmụazị dị protection kwesịrị inyefe dịka nne. Ọ bụrụ ọkọ ọkọ na-amụcha nwa zụgodo ụmụ onwe gị eru ọkpọ hazie ụmụ ya na ha erugo oge is paid for themselves. So ihe na-ekwu m onye ọbụla mụrụ nwa zụọ nwa ya, bụrụ na na-emegide ofe n'izi na-agbapụta ajọ iyi ụwa, bido na-ekwuwasị ya gị nwaji ọnụ iji eri ede n'ọnụ ka ijikwu ya si na taa na ma ekwu na mmadụ anatazigbo na ihe dị etu a na ihe dị etu a na ma azụcha ụmụ ma amụcha nwa onye ọzọ azụrọ m ya na mma dị ogologo ndụ mụọ ụmụ zụọ ụmụ ma eto mara ife. Ụfọdụ na-asị ekwuchara eke ha di, ndị na-anụ nwaanyị anụ nwaanyị, ndị na-anụ di anụ di, achọta ịnatawa anataba. So ọgwụ nwa ya eji ọnụ ji ijeri dị kwuwasịa na ọ ya eme then achụọ aja dị na eke aka oghere dị na ekwuo na-etu asụgharịa ọfọ na ya etu aka ihe esi wee mịa. So ọ bụrụ na enwere ndị ọgbanje dị negative, o nwere ndị ọgbanje ụwa ha bụ ụwa afụfụ. Si ihe na-abịara ha awa afụfụ ha ya eri in fact ha abụọ n'ome so nke negative. Nwee ndị ọgbanje na-ebute akụ ya ihe niile ọ na-emewe ihe aṅụrị na-abịakwuru ya, ihe aṅụrị ka ọ na-eme ịmarị ya ngozi isie.
so o dipendere n'ihe trigal the angle onye a si bịa ụwa na ihe onye a na-abịa ụwa ka ọ bịa fulfill ọnya bata ihe ndị mmadụ ga-akọwa n'ụwa mmadụ dịka ezigbo ọgbanje na ajọ ọgbanje. Daalụ.